Onyeka na Adaugo. Ụmụaka, unu ama ihe na-eme onye ọnụ ya anaghị anọ otu ebe na-akụ asịrị akpagharị? Ngwa gee ntị nke ọma n'akụkọ Onyeka na Adaugo ka ị mata na nwatakịrị mara ihe na-edewe ọnụ ya duu. Onyeka lụrụ nwaanyị aha ya bụ Adaugo. Dịka otu ihe niile gbasara Onyeka si dị, ọ jụghị ase nke ọma tutu ọ lụọ ya bụ nwaanyị. Ọ dị ya n'ọkụ n'ọkụ ịlụ ya bụ nwaanyị ka nwaanyị a ga-alụ agwụla n'ala Igbo. Ọ bụ mgbe ọ lụrụ nwunye ya ka ọ chọpụtara na ọ bụghị ka akị ilu si ada na ntị ka o si atọ. Adaugo nwere ezigbo nsogbu. Ọnụ ya anaghị ezu ike. Ọ na-ekwu ihe ndị o kwesịghị ikwu. Ọ na-akara ya mma isi erila nri karịa isi ya akụla asịrị maka na ọrịa maara ahụ na-esi ike ọgwụgwọ. Adaugo pụtara otu ụbọchị ga kọọrọ ndị enyi ya na Ikenna bụ agbata obi ha buuru ego nna ya ukwuu n'ohi. Mgbe asịrị ahụ ọ kụrụ rutere Ikenna ntị, ọ kpọrọ Adaugo wee jụọ ya isi asịrị ahụ. Adaugo gwara ya na ọ bụghị ihe o kwuru n'ihi na ọ maara na Ikenna bụ onye iwe ọkụ. O wee bụrụ na Adaugo abụghị naanị sọ asịrị ka ọ maara anya ya, ọ makwa etu esi atụ asị. Ikenna mechara gbaghara ya wee dụọ ya ọdụ ka ọ kwụsị ịkụ asịrị n'ihi na asịrị na-ebute esemokwu na ọnwụ ihere. Ajụjụ m ugbu a wee bụrụ, ụmụaka, ị bụrụ Ikenna, ị ga-agbaghara Adaugo? Dịka ị na-eche azịza gị, ka m malitekwa. Ka Ikenna pụrụ, Adaugo malitere kụwa asịrị ọzọ. N'ezie, ahụ na-agbakasị ya ma ọ bụrụ na o kwugharị ya ọnụ. O wee bụrụ na ndụmọdụ Ikenna hịara ya ahụ iso maka anaghị amụ aka ekpe na nka. O nwere asịrị ọ kụrụ n'obodo otu ụbọchị, ndị obodo wee sị na ha na ya agaghị emekọ ọzọ. N'oge ahụ, onye o kelere anaghị aza ya, tụmadị ndị okenye. Ụmụ nwaanyị ibe ya gwakwara ya ka ọ hapụ ị na-abịa nzukọ. Onyeka mechara rịọ ndị obodo arịrịọ, ha wee kwe nabata nwunye ya ọzọ. Mana kemgbe ahụ, ha na-elezi ya anya ugboro abụọ. Onyeka dọrọ Adaugo aka na ntị ka ọ kwụsị asịrị ọ na-akụ n'ihi na o nwere ike ibutere ya nsogbu ọ gaghị atụ anya ya. O ruru otu ụbọchị, Adaugo wee gaa ịzụta ihe n'ahịa. Ka ọ nọ n'ụgbọala alọta, otu nwaanyị nọ n'akụkụ ya kwuru na ndị ohi zuru ego ya ụnyaahụ. Ozugbo o kwuru nke a, Adaugo malitere kwube sị na ihe kwesịrị ndị ohi bụ onye ejidere ebere ya ntị o ji anụ ihe, bere ya ire o ji ekwu okwu, berekwa ya ahụ ahụ o ji ezu ohi ka onye ahụ wee mara ihe o mere onwe ya. Ka ọ na-ekwu nke a, otu nwaanyị nọ ebe ahụ gwara ya ka ọ kwụsị okwu ahụ n'ihi na amaghị ndị bụ ndị ohi ahụ maka na okenye kwesịrị ịta ata tutu o loo. Ka ọ gwara Adaugo okwu a, Adaugo malitere bawara ya mba. Nwaanyị ahụ gwara ya na ọnụ ya ga-arapụta ya ma ọ bụrụ na uche ya adịghị ya. Adaugo bara mba na-aga n'ihu, ma nwaanyị ahụ gwara ya na adịghị abụọ awị ara wee ghara ya mechie ọnụ. Adaugo bagidere mba wee ruo ebe ọ na-aga. Ka ọ rituru lawa n'ụlọ ya, ụmụ okorobịa atọ nọ n'ime ụgbọala bụ ndị ohi rituru soro ya n'azụ ka ha mara ebe ọ na-aga. Adaugo rutere n'ụlọ ya, baa, ha atọ wee rụba ụlọ ya ama wee laghachi azụ. Oge chi jiri, ha atọ bịara were ụkwụ gbawa ụzọ banye n'ime ụlọ. Ha kpọpụtara Adaugo ebe ọ na-ehi ụra wee sị ya kwuo ihe o kwuru oge ọ nọ n'ụgbọala. Adaugo malitere rịọwa ha arịrịọ mana obi emegharịghị ha. Ndị ohi ahụ bere ya ntị ka ha na-achọ ibere ya aka. Onyeka malitere rịọwa ha ka ha ghara ime ihe ahụ n'ihi na o nwere ike ịnwụ. N'ikpeazụ, ndị ohi hapụrụ ya wee gwa ya na ha gaara igbu ya ma ewepụ di ya. Ka ndị ohi lara, Onyeka kpọrọ Adaugo gaa n'ụlọ ọgwụ dị ha nso. O wee nara ọgwụgwọ n'aka dọkịta maka ahụ e merụrụ ya. Ka Adaugo dịchara mma, o kpebiri n'ime onwe ya na ọ gaghị akụ asịrị ọzọ ma ya fọdụzi ịga ebe a na-akụ asịrị maka na onye ihe mere nke mbụ ma o ji ire ya gụọ eze ya ọnụ o wee mee ya ọzọ bụ onye iberibe. Ihe mmụta nke mbụ, ịkụ asịrị adịghị mma. Nke abụọ, ọ dị mma ịgbaghara onye mejọrọ gị. Ọ bụrụ na ihe a bụ azịza gị na ajụjụ m jụrụ, mara na ị bụ ezigbo nwa. Nke atọ, ezigbo agwa bụ mma nwaanyị na mma nwoke. Nke anọ, onye maara ihe na-ege ndụmọdụ. Nke ise, dewe ire gị duu tụmadị ịnọrọ n'ogige ndị mmadụ maka amaghị onye bụ enyi maọbụ onye ama. Ụmụaka, ebe a ka akụkọ Onyeka agba nke atọ bịara na ngwụsị. Sonye anyị n'izu ọzọ maka nke anọ. Udo dịrị unu.